ya dis. Ọkwa nwoke ka mụtara ikpeazụ. Asị m ọkwa nwoke ka mụtara ikpeazụ. Fiofia gara ọnụ ntị m ga-apụ anya m. Ụda oji na-ajụ nke ọkwa nwoke ka mụtara ikpeazụ amụ enwere eze baịbụl oke ka njụwa gị nwe ọkwa nwaanyị ka ọ tụtara ikpeazụ bụ Ochimo ọkwa ajụjụ ka njụ gị asị m ọkwa nwoke ka mụtara ikpeazụ Ochimo ofu ajụjụ a ka njụkwa gị asị m ọkwa nwaanyị ka ọ tụtara ikpeazụ bụ Madam ajụnata gị ajụjụ mmụọ amajụnata gị ajụjụ asị gị nwoke ka mụtara ikpeazụ bụ na ite ọnụ ya bụrụ ịkọ ọnụ na asị gị na ọkwa nwaanyị ka ọ tụtara ikpeazụ bụ na ite ọnụ ya bụrụ ịkọ ọnụ nna biko gabala onwe gị ama m na ọka isi nna biko nọrọ onwe gị amụrụ nnọọ ka isi eme Chineke ajụjụ ka njụ gị ọkwa nwoke ka mụtara ikpeazụ bụ ofu ajụjụ a ka njụkwa gị ọkwa nwaanyị ka ọ tụtara ikpeazụ bụ n'ime isi gabazie nunu gịnwa gabazie nunu mmadụ jụọ gị nwoke ka mụtara ikpeazụ bụ na ite ọnụ ya akọbazie nunu mmụọ wee jụọ gị nwaanyị ka ọ tụtara ikpeazụ bụ gịnwa ta ọnụ akọba m ọnụ nwekwara ọnụ nsị gị o nwere ọnụ arụ si anyị Chineke ajụjụ ka njụ gị n'ime isi asị gị ọkwa